Development Union, California, USA. N.D.U.C.A, N.D.U.C.A, anyị na-afụkwa ọrụ ọbụla na n'ụlọ N.D.U.C.A ebe nne mụrụ anyị. Ọ ga-adịrị nụ mma. Sulebichie, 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 N.D.U.C.A. N.D.U.C.A, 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 N.D.U.C.A. Nso Development Union na California, ndị ezigbo omume afọ n'ụdị so eze afaka ego. Anyị na-afọ ọrụ ọma nkunu na-arụ n'ala nso. N'ala sue ebe nne mụrụ anyị o, ọ ga-adịrị unu mma ndị ezi omume. Anyị na-echeta our patron Let Ujoki Woma. We are remembering you for your good works. Our able president, Masebere Turu, Odogaderema, Anye Puki Nazu, Chirani Gaba. Onyo mashu mesala suebia. High Chief Dr. Dan Onyedeka Egonigwe Akoruyo one of Nso Ejidobodo dịka pụta one of ụmụaka Nso. Onye ọmasị agbaghara suwebia. Isi na studio abụ okwu ọnụ mmadụ ka ibe ya. Onye ọma bịa fụmanya. Satedu Somu nwoke mara mma onye N.D.U.C.A jemonuwe n'obodo oyibo. Sated onye njemonu dedonwu gbaririle onye ọmasị ụmụaka gosobia nwoke ibi ya onye ọgadịrị mma.
Ademi Onunwosu onye mamo onye gadere ma chai America jige monu ndensi jikwe ego na monu nwanne m naval officer United States of America onye masha gbara suwe bia nwata kwọchi aka osori okenye rie nri o onye sọpụrụ eze ruo n'ihe aka ọ bụ okwu nna m gwara m kemgbe gboo Maazị Chris iwu nwoke dị mma ana m ekene gị onye ọma onye ọma si ụmụaka gosobi ya onye nọ n'obodo oyibo achụta ego Chief Kisila Anyanwụ ụmụaka ibe ya afema n'Igbo dekwu ichuzule echuzu Chief Kisila Anyanwụ nwoke dị mma onye ọma bịa fụmanya Ikemba one of N.D.U.C.A autonomous community ụmụaka ibe ya one of ụmụaka N.D.U.C.A onye ọma shagbara suwebi ya onye nọ n'obodo oyibo achụta ego ife ọbụla anyị na-eme n'ụwa ma nwaanyị adoro ya ọ naghị nwepụ isi ya a nwere ụmụ nwaanyị nta njem gaa mma a nwere ụmụ nwaanyị nta njem ọnụ n'ala suwe ndị nọ n'obodo oyibo odozi akụmata Igbo ọma onye ọma shubazala suwe bịa our Ebu treasurer Chief Lady Elechi ego n'igwe onye njem ọnụwe nwanyị ọma Osodieme one onye masha gbara suwe bịa Ọlaedaku one ọfụmaka gonso Lady Kete ọnwụ nwanyị mara mma onye jagamba onye mashu maka gonso onye ngadere mma Chinyere iwu ekele m gị nwanyị nwere ezi omume onye ọma ọgadịrị mma ichizule echizo isi ụmụaka gosobi ya Julius Good iwu Osgood iwu our Ebu financial secretary na California nwanyị mma ide akwụkwọ Mrs. Chizoba akụnwafọ nwa Wezokens Chizoba akụnwafọ nwanyị mara mma onye njem ọ na-abịarugo Mrs. Chinyere aka nwanyị obiọma Chinyere aka onye ọma jem ọnụ nwanne m n'obodo oyibo onye ọ ga-adịrị mma N.D.U.C.A
Madam Patricia Okeibu onye ọ ga-adịrị mma. Mrs. Augustine Ebere Turu nwanyị ọma ekene onye ozi akụ Charity Nwosu nwanyị mara mma ọmụma asaruo itekene gị nwanyị ọma. Kedu maka Lolo Cecilia Anyanwụ Osodi emesoghị ekene Sulebiche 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 N.D.U.C.A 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 Hey! onye shọpụrụ eze ejere onu ya aka ọ bụkwa nna m gwara m obodo nyere m n'ụwa n'ụwa ndị nsue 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 Kitoman International Band.